Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị nka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-adị ka echi na echi adị agwụ ọgwụ. Asị m onye chụwa anyị ya daa. Onye si na akwụ ya ma acha mpa ma ya aba na nke ya. Onye fọrọ anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ. Asị na anyị ga-ejere obodo na-ada obodo. Anyị gbuo n'ihu anyị ebute mma, igbo n'azụ ebute mma, igbo n'aka nri anyị ebute mma. Onye che ihe ọjọọ ga-eme anyị, enu na anaghị anyị aja ise. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Nwa Adama anyị na-akpọ alụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Anyị na-agba afa miri emi. Abụ m onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Abịa n'ụbọchị tata ka kọwaa ihe gbasara afa. Gịnị bụ afa? N'ọnụ oyibo akpọ ya consultation. E kwuru na ndị akpọrọ ọrụ ma onye ọ na-arụ n'ọdịnala ma ọ na-arụ n'ụdị ụka. Ọ bụrụ ndị ụka enwere ike isi ndị prọfet na ndị pastọ akpọ ya ụbọchị kanselin, ụbọchị o ji eme consultation. Ghọtara ya? Mana ihe niile a bụ consultation n'ọnụ Igbo, ọ bụrụ ịgba afa. Enwere many method eji agba afa. Nke bụ eziokwu na nwere ihe a na-akpọ intuition perception. Enwere clairvoyant wee clairvoyance. Enwere ndị na-afụ afụ nwee ndị na-anụ anụ. Nwee ndị na-emeke use of their intuition. A na-agwa ha okwu. Nwee ndị na-afụ in pictures. Ihe niile a bụ onyinye nke ịgba afa n'ọnụ Igbo. Dibịa ụfọdụ nwere ike bifo ị na-abịa na bie agwa gị na onwere okeke nwa okorie gaa kọntaktị ya maka afa na ihe bụ nsogbu ya. Nwee ndị wa ozugbo ị na-abịa ọ kpọgha n'afa gị, kpọọ ọsọ nem gị, kpọọ ihe gbasara gị, pichọ ihe gbasara gị apụta. Ọ bụrụ anya ka m chọrọ ịkọ ihe ọ dị omimi. Mana ihe nji maka ịbịa n'ụbọchị taata, ekwuburu m oge gara aga na mma akọwara ndị mmadụ ihe gbasara afa na afa miri emi. Ekwukwara m wee sị na afa abụgodo isi. Ọnya batara na ọ bụrụ na ije n'ụlọ ọgwụ, ihe izi dọkịta oyibo ya ebu ụzọ gwa gị ewu oziga gị lab. Maka na ọ ma eji ihe ka ọrịa wee mee ihe, because na nwere many ofu ọya nwere ike inwe similar symptoms. Ịghọtara ya? Kpata na mmadụ bịa na ebe ma adịrọ m ready ige akụkọ nọọ ka anyị gbaa afa, na afa ya agwa nke bụ eziokwu. Abịa n'afa, ekwuru m na afa nwere ụzọ ngalaba asaa. Ọ bụrụ dibịa niile na-agba afa niile. Example, ọ bụrụ dibịa niile na-agba afa alụsị. N'ọlụ a, ndị akpọrọ ọlụ a dị ụzọ dị iche iche. Enwere ndị ọ bụ nọọ ndị mmiri kpọrọ ha ọlụ. Nwere ndị bụ na ọlụ ha na-alụ ihe si n'iyi ụwa ha. Nwee ndị bụ na ọlụ ha na-alụ bụ ọlụ ọdịnala. Daizi ọdịnala kpọrọ ha ọlụ ịlụ dibịa. Ọdịnala kpọọ ha ọlụ ihe ọ pụtara na ma ndị ichie ma alụsị, mmụọ niile nọ na ngwuru, ezumezu mmụọ niile na ngwuru, ọha jikọtara aka ọnụ wee kpọọ onye ahụ ọlụ. Ọ bụrụkwa na onye ahụ bụ onye mmiri, ọ bụkwa na added advantage. Ekwuru na mmiri come across all. Maka na mmiri bụ ndụ. So etu a ka ọ dị. Ọ bụrụzie na onye dị etu a na-akpọrọ ya ọlụ ịlụ ọlụ niile, ọ bụrụ onye mmiri, ị mara na ọ dị capable ịgba afa niile. Ma ọ bụrụ na o developuo ezumezu mmụọ ndị ga na-enwe ike na-ezighị ozi n'afa niile. Ọnya agbata na onwe ụfọdụ dibịa ya sị na ha dị agba afọ onye ụwa. And ọnya agbata na awụ na dibịa ọbụla o nwere dibịa ya bụ alụsị abịa na-ezighị ozi.
ọ ya batara na enwere ike jee na arụsị dị iche asị na nwere dibịa na-agbara arụsị afa. Ọ bụrụ onye ka m chọrọ ịga in detail because na tata generality ka m chọrọ ikwu maka ya taa, ụzọ afa ịsa m kwuru maka ya. Agwụgwa m sị na ọ bụrụ na agbara ọrụ ezigbo afa, gbaa afa miri emi, mata ntọala ebe nsogbu dị si wee bido, nke bụ eziokwu na dibịa na-arụ ya nwere ike ma ya arụcha ya ma ya gana. Example nwee makwa atụ so na ọ bụrụ na onye ụchụ dị n'ụzọ ya, negative energy, ma ọ bụ onye alụ dị n'ụzọ ya, ma ọ bụ onye metọrọ ihe ọdịnala dị na ngwuru, kwesịrị na onye dịta na-aga eme ya agbụrụ a na-akpa na anakpa na ọfọ. Nwere ụmụ ihe ndị ọ ga-awụ imedocha ịlụzielu onye ahụ ọrụ ọga wee kwuo okwu si na ọtụtụ ndị ọrụ na-eme mistake. O nwere ndị na-awa bịa enwere ka onye akọchara na ndị mmiri na-edistọp ya na ọ na-afụ onwe na mmiri nke a ajasị ya na ọrụ mmiri ajalụ ọrụ ya ọrụ mmiri. Mana enwere ọtụtụ ọrụ ihe ndị a ga-ebu ụzọ lụọ n'ego ma negative na-enene ihe dị n'ụzọ ya, iwepụcha ya ịkpọta ochie na ọchie bụ ụzọ na ọkpọrọ chi ji oke. Imecha ihe dị na chie medo nke ndị ichie na ancestors ya, medo mmụọ niile su elu na-agba ya ụgwọ, imedocha ha wee mezie nke mmiri na ọganụ ten wee kwuo na mana o nwere ndị bụ na afa ha na-agba emiri emi na o nwere ike ọ fụchara ihe gbasara ụchụ maọbụ negative energy dị maọbụ alụ dị n'ụzọ onye anwa dị afọ ịtara onye ahụ ụta. So the capability of vision differ from person to person. Enwere so many things responsible for that. In spiritual maturity, everybody are not in the same level. Enwere kara etago so mana ọ bụrụ nke a ka m chọrọ ịkọwa n'ụbọchị ihe mbịa n'ụbọchị taa ka m kpọsịara gbasara afa bụ afa. Mana abịa n'afa enwezi dipatmenti ngalaba dị iche iche mmadụ ga-enebasị anya wee gbaa afa miri emi. Ọ karịrị mmanụ ịkwụrụ ụgwọ agbarụghị afa miri emi dan na mmadụ gbarụghị afa jos n'elu. Ọ gbachara afa n'elu a alụcha anya nwe ọrụ ma ya aga na bikos na-achọpụtara ihe bụ nke bụ ugoro isi afọ kwawa okpu. Ị ma hapụ isi na-agwọrọ ike ajụ onwere ka ọ gaa. Nke mbụ enwere afa ndụ, ọ ndụ bụ isi akụ. Enecha afa ndụ agbarụghị afa mmiri. Afa mmiri a bụ ịga nyoo ihe gbasara iwu onye mmiri, onwe connectivity nwe gbasara mmiri, onwere ụgwọ a na-agba gị agbacha ejecha ya eje n'afọ onye ụwa jee mara ihe nwe onye nọrọ ụwa, onye wụ ya guardian angel, ndị ụka bụ guardian angel chi onye ụwa gị. Emechaa ya aje jụọ alụsị, agba afa alụsị, jụọ alụsị niile so gịnị ma ọ bụ mmiri ọ bụ alụsị. O nwere alụsị bụ mmiri, o nwere mmiri bụ alụsị, nwa alụsị nwere mmiri. Afa niile ka a ga-eje jụọ alụsị marụ na alụsị o tinyere aka n'ihe na-eme. Nke bụ eziokwu na ọ bụrụ na alụsị tinye aka n'ihe na-eme mmadụ, ọ bụrụ na ị wepụrụ aka mmụọ na ya jee na-arụ ya ọrụ nkịtị ka ị na-egwuregwu ka ị na-egwu. Nke ise enwere afa iyi ụwa, mara ihe wu iyi mmadụ nwụtalụ na ụwa nke mbụ ya gara aga. Example, mmadụ wee kesị na ụwa nke mbụ ụwa ya na ụwa ọzọ ya abịa na ihe dị etu a ya eme, ihe dị etu a ga-eme, ihe dị etu a ga-eme. O nwere ụfọdụ iyi mmadụ ya awọ nwa ọbịa n'ụwa nke ọ na-enye nsogbu. O nwere ka esi agba ya onwe ekwugharị ya. Mana ọ dịbịa ya agba afọ ya amazi na ihe a onye a na-agabiga ọ ihe nwere connection with iyi ụwa ya n'ụwa mbụ. Ịghọtara ya? Nke a bụ nke ise. Enwere afa ngwuru. O nwere lineage mmadụ, ntọala mmadụ, because ịma agbanahụ ikiri ụkwụ n'ọsọ. Example, ọ bụrụ na nna agbara mmadụ afa, ana m ajụ onye a details ya gbasara be nna ya, then natakwa onye nwa details ya gbasara ikwu nne ya site na nne ya. Maka na mgbe ụfọdụ ihe na-eme mmadụ isi mgbe ụfọdụ nwere ike osi n'ikwu nne osi n'ikwu nna, maka ihe ọ ikwu nne na ikwu nna bụrụ otu onye nwa. Matakwana nwere lekchọ m kwuru ụbọchị mbụ wee kọwaa na nwaanyị ọbụla bịara ije di nwere mmụọ si be nna ya wee sue wee bịa ije di, as long as na-amaghị ọgọdọ onye ahụ. That is ihe ndị be anyị na-akpọ ịgba nkwụ nwaanyị, gbuo ewu ịgba nkwụ nwaanyị. O nwere mmụọ na-esi na be nna ya na-esu na-abịa bụsị a na-apụ libation na agbamnkwụ. Nke ahụ ga ọ bụrụ anya ka m chọrọ ikwu maka ya, mana ọ ka ịghọta ihe kpatara na abụ nna agba afa nke ma ana m aga very deep. Ihe enye m ọ bụrụ na onye anọrị ya, anyị na-agbakwado onye anọrị ya, mana ihe enye m details gị, ihe gbasara gị, ya name, ya surname, ya town name. Then abịa na ikwu nne gị nye m aha nne gị, nye ga surname ndị be ya mother na-aza.
dem nyekwa m onye obodo ọ bụ ihe a ga-eme ka m wee nwee ike tụọ omimi ihe gbasara ya father side and ya mother side. Wee gbaa afa ngwuru be nna gị marụ na o nwere ihe dị na ngwuru, ma na o nwere mmụọ dị na ngwuru, ihe niile awụ omimi a na-atụ mara ihe mere na ngwuru anwa. Ịmakọrị ka ngwazie nke a, ịmakọ na o nwere ndị wu ngwuru ọ ya wepụta sị na ngwuru eriri egbe that is amụtọrọ nwoke na ngwuru ahụ, ngwuru ahụ asachapụ onye ọzọ the next uncle inherited the land. Okay, ma enwere something dị responsible kpatara na that land, that family did not continue. Ihe gbasara aha onye ahụ efichapụ ya na earth. Nwa ọzọ onye ya azazi aha oke daid Okeke nwere ka ọmụọ nwaanyị ma ọmụọ nwaanyị ọmụọ nwoke ọ nwụrụ, then afọ ehichapụ anyị ebuteghị maka Okeke maka nwa ọzọ onye kọntinuru afọ ya. Ịghọtara ya? Afa ngwuru. Then enwere afọ ọzọ, afọ ndị otu ọgbanje. That was the last one. Afa ndị otu ọgbanje. Ọ na-afọ a ka ị ya wepụta wee mara ihe gbasara ọgbanje. Ekwuo mgbe mbọsị m kwuru maka ihe gbasara ihe wee kwuo na-enwe ndị ọgbanje mmiri, nwee ndị ọgbanje enu ana. Enwere ndị ọ na-afọ a ka ọ na-agba ya gbagide afọ a wee gbapụta onye akpọrọ ọrụ. O nwere onye bụ onye akpọrọ ọrụ. Nke mbụ na onye akpọrọ ọrụ na onye akpọrọ ọrụ abụrụ ofu. O nwere ihe onye akpọrọ ọrụ ga-eme ọ na-afri, mana onye akpọrọ ọrụ mere ama na firi onwe mpịawa azụ. Ịtago maka na onye ndu ka ọ bụ onye akpọrọ ọrụ ka o duzie ndị mmadụ. Ime ihe kpatara eji apịawa ndị akpọrọ ọrụ azụ maka na ọ bụrụ na ọ nọrọ n'ihu ọrụ ya, o nwere ndị ọ bụ n'ọnya ga-azaghị azụ ha. O nwere ndị ọ bụ n'ọnya ya ekwubiri ihe okwu ha wee nwee chi dị mma. Example, mmadụ na-enwe ike inwe one problem jee na nke dibịa ma ọ na nke onye ọbụla akpọrọ ọrụ ọwụ onye ebere ma ihe ọzọ sọ kpọọ ya the same problem asọvụ nke ofu onye asọvụrụ nke onye nke ọzọ. Ịmara na ọ na-eme ihe kpatara o ji emewu na onye nke bụ anwa na ojebụrụ na nke onye ọ bụ ọrụ ya n'ọnya ga-ekwubi okwu n'isi eke wee nwee chi dị mma. Ịghọtara ịkpatara na ike anyị agwụ n'ọnya ka ndị Igbo ji si tụinu si na ike na-agwụ chi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ. Now ọ bụrụ na tinye na ije ite na nke onye ọ bụ nya ga-azụ kwubiri gị okwu kwubiere gị okwu nwee chi dị mma chụpụrụ gị aja dị na ndụ gị. So ọ bụrụ na akpọrọ gị ọrụ and na ndị niile ọ bụ n'ọgụnwa ga-ekwubi okwu n'isi ha ka ha wee nwee chi dị mma ka na-agagharị na-akụ ọta na-ebe arịrị na-asị chi m kedu nke m mere gbagharụzie m. Arịrị ahụ na-ebe ga-eme ka a ghara ịgba gị nkịtị. A ga-eje ebe nọ na-apịakwa gị azụ. Enwere ụfọdụ ndị akpọrọ ọrụ ha jụ na ha ya na-atụ ha ọrịa. Ụfọdụ ndị ejidere akụrụba ha tụọ na upside down. Emegidozie ihe for straight katazie ka i wee jee n'ihu ọrụ gị ka i wee nwee ike attend to ndị anwa. Ọ bụ na ọgụ ya ekwubiri ihe okwu ọsọ ya bụrụ na ị nọ Kafanchan onye a nọ Anambra, a ga-elinkide onye anwa linkide onye atọ onye ma mmadụ onye isi n'aka ya mara mmadụ ma ọtụ soshal midia onye ahụ amata gị and ikwubi ya n'okwu lụọ ọrụ a that is the end. Ịghọtara ya? Ka obe m etu a chọrọ nka vidio atọ nnukwu ogologo. Aga m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama. Ị ga-eji afọ achọta na Facebook ma ọ bụ sendịara m meseji na WhatsApp m. Ozi ọbụla ị drọpụ na meseji taịpụrụ ya taịpụ send the voice note, ana m respond ya. Ọ bụrụ na o nwere ọrụ nji mgbe ọbụla m nwetara ohere m ma akwụsị nrụgide ọrụ akwụsị m zaa meseji si ndị mmadụ. Sendịara m meseji 0805 7837672 Ugochi tubelu Oraifite. Sendịara m meseji, aga m enyere gị aka. Sendịara m meseji n'ihe ndị a nkọwa taa. Sendịara m meseji n'ihe ndị nkụziri gboo. Sendịara m meseji n'ihe na-agbagharị n'ọdịnala Igbo. Aga m enyere gị aka. My mission is actually to help people live better life. Nwanne na-agba afa. Ndị Igbo na-atụ n'elu si na onye ajụjụ anara efu ụzọ. Gbawa afa n'ime ihe dị na ndụ gị. Kọntaktị anyị ka anyị gbara gị afa miri emi. Ọ bụgoro na ijiri ego iji alụ ọrụ agbata afa miri emi amarụ mmụọ ọbụla na-enye nsogbu mara ka a ga-esi yọgori ya ka o butuo ego pụta ka ị lụọ ihe dị n'ụzọ gị. Mana ọ bụrụ na ị kpatara ịmara mmụọ na-ebu agha ma ọ bụ mmụọ a ga-esetụrụ je na-achụgheri aja ma ọ na-alụgheri ọrụ by gaze, ihe na-ebe n'aka na-ebe. A sị nke ọma ka mere gị onye ọma na-ege ntị. A sị na ị ga-enwe chi dị mma, ihe ọma mere gị ka ị kwụsị ịkụ ọta maka na adịghị ka ibe nwanne ọ na-agụ akwa ya gazie.